a na-anabata unu nke ọma ndị enyi anyị nke GCK n'ụbọchị taa anyị gaji ileba anya n'okwu bara uru nke ga-enyere gị aka mgbe ọbụla anyị na-ele anya n'okwu ahụ. Ọ na-eme ka ndụ dị mma karịsịa dịka anyị gaji ile anya na ihe banyere alaeze. Ọ dị ndị ọ na-adị mkpa ịbụ ndị na-achị achị, onye etere mmanụ eze, onye kpuoro okpu eze. Ma n'ime nke a, anyị niile anyị kwesịrị ịmata na nke kachasị mkpa bụ ịnọ n'alaeze nke Chineke ma soro Kraịst bụrụ ndị na-achị achị. Alaeze Chineke na iketa alaeze ahụ nwere uru ọ bara n'ime anyị. Dịka anyị gaji ige okwu, onye isi anyị bụ Kumuyi gaji ịgwa anyị okwu banyere ịba uru nke alaeze Chineke maọbụ ebe alaeze Chineke dị nye mmadụ ọbụla na-ege ntị. N'akwụkwọ Matiu isi 6 amaokwu 10, ka alaeze gị bịa, ka alaeze gị bịa. Mgbe e nwere alaeze, e nwere eze. Akparamagwa niile nke eze ga-agafe wee banye n'alaeze ya. Eze nke ike, alaeze nke ike. Eze bụ eze nke nwere oche eze ya wee nwere ike ya dịka eze bụ eze nke na-adịghị ada ada. Alaeze ya bụ nke na-agaghị adakwa ada. Eze bụ onye na-achịkọta ihe niile. Alaeze ya bụ nke nwere ihe niile ị chọrọ. Abalị ọ ga-eme ka ị nwee ojuju afọ ihe niile ị chọrọ n'aha Jizọs. Ka alaeze gị bịa, ka emee uche gị n'ime anyị dịka ọ dị n'eluigwe na amaokwu 33. Chọọnụ burunu ụzọ chọọ ụzọ alaeze eluigwe na ezi omume ya. Ihe ndị ọzọ ka a ga-atụkwasịrị unu. Ngọzi dị ukwuu site n'eluigwe ka a ga-atụkwasị na ndụ gị. Ngosipụta dị ukwuu site n'ike ka a ga-egosipụta na ndụ gị n'aha Jizọs. Buru n'ụzọ chọọ ụzọ nke alaeze Chineke n'ezi omume ya. Ihe niile ka a ga-atụkwasịrị unu. Taa ọ dị ihe a na-agbanye na ndụ gị. Ị maara n'ọtụtụ oge ma sị chọrọ ịbịakwute Kraịst, welie aka gị elu. Ọtụtụ ndị mmadụ ha adịghị aghọta na iweli aka gị elu na ị na-enyefe Kraịst ndụ gị. Ọtụtụ oge ha ewepụ ihe na ndụ ha. Ị na-ehi ụzọ, ọ dị ihe na-atụkwasịrị gị. Amụba na-abịakwasị gị mgbe ị bịara chọọ eze, bịa chọọ alaeze ya, bịa chọọ ezi omume nke eze. Ịtụkwasịrị gị ngọzi na uru, ịtụkwasịrị gị dị mma, ịtụkwasịrị gị ihe ịrịba ama, ịtụkwasịrị gị ọlụ ebube, ịtụkwasịrị gị nnapụta dị ebube ga-abịa n'ụzọ gị n'aha Jizọs. Ugbu a ọ dị ọtụtụ ndị mmadụ ndị na-eche, welie aka gị elu, kwenye n'onye nwe anyị Jizọs. Ha sọ maka ndị ntorobịa, ha aghọtaghị nke a. Onye ọbụla nke chọrọ ka agbakwunye ihe na ndụ ya, ngọzi, ka agbakwunyere gị ihe ịrịba ama na nzọpụta, gbakwunyere gị ezi ihe niile nke ndụ a. Ọ bụ naanị maka ụmụaka, ọ bụ naanị maka ndị ntorobịa, ọ bụ naanị maka ndị ka na-etopụta, ma ndị mere okenye. Ha chọrọ ihe ịrịba ama nke agbakwunyere na ndụ ha. Ana m abịakwute gị n'abalị a ka ị nwee mgbakwunye nke alaeze na ndụ gị n'aha Jizọs.
ị maara na ọtụtụ ndị mmadụ na-asị na ana m aga nzukọ, abụ onye na-aga nzukọ, abụ nwaanyị na-aga nzukọ. Mgbe m sịrị ma ị chọrọ nzọpụta nke onye nwaanyị na mgbaghara nke onye nwaanyị, olee ebe ị nọ, n'aka nri, n'aka ịkpa, n'etiti, mee ngwa ngwa welie aka gị elu. Ha sị ana m aga nzukọ, ihiela ụzọ. Ndị chọrọ ka atụkwasịrị ha ihe na ndụ ha, ma nwaanyị na-aga nzukọ ma nwoke na-aga nzukọ, ọ na ịchọ ka agbakwunyere gị ihe na ndụ gị, n'agbanyeghị ebe ọbụla ị nọ, n'agbanyeghị ebe ị si na-apụta, n'agbanyeghị ịdị mma nke ị nweworo na mgbe gara aga. Ana m abịakwute gị n'abalị a iwetara gị ihe eluigwe na-agbakwunye na ndụ gị. Achọrọ m ka otu onye tie mkpu na a na-agbakwunyere gị ihe. Mgbe oge ya bịara, m ga-enye gị ohere ka ihe a na-agbakwunye bụ ngọzi a na ebube a na amara na nzọpụta ka a na-agbakwunye na ndụ gị, ka onye nwaanyị wee tii ya, ka o wee bịakwasị gị taa. Ị nọ n'ozi igwe ọkụ n'ebe ọbụla ị nọ, oge mgbe m ga-akpọ oku, ọwụ oge ị ga-asị, n'ihi na ị nọ n'ụlọ gị, ị ga-aga ebe ị na-aga mkposi, ma ọ ga-aga mepee igwe na-ajụ oyi ka ị chọọ ihe ị na-eri. Mgbe a na-achọ ịgbakwunyere gị ihe na ndụ gị, nọrọ ebe ahụ, ngọzi nke Chineke ga-abata na ndụ gị. Akwụkwọ ndị Rom 4:7 na-asị otu a, na alaeze Chineke abụghị ihe oriri na ihe ọṅụ, kama ọ bụ ezi omume, udo na ọṅụ n'ime mmụọ nsọ. Mgbe anyị na-achọ alaeze Chineke, ọ pụtara na anyị na-achọ ọchịchị ya, ntụziaka na nhazi ya. Mgbe ezi omume Chineke batara n'ime ndụ anyị, mgbe a chọtara alaeze Chineke, ezi omume ya bụ inwe nwekọrịta gị na Chineke na inwe obi dị ụcha. Nke ọzọ, ọ na-eme ka udo wedị n'ime ndụ ya na ọṅụ nke mmụọ nsọ. Dịka anyị na-aga n'iru, anyị gaje ịnụ banyere alaeze Chineke na uru nke dị n'ime ya. Ka anyị gee ntị. Anyị na-ekele gị onye nwe anyị. Ekwere m ọ ga-ewe gị oge. Chineke obi ebere, nata obi ebere nzọpụta ya nna anyị, n'aha Jizọs. Ana m ekpe maka ndị a niile, ndị mmehie ha na-ewute n'obi, ha ekwupụta ya. Ha na-arịọ gị ka ị wee hichapụ mmehie ha, wee sachapụ ya maka nzọpụta na nnwere onwe. Ana m ekpe ka inye ha nzọpụta ugbu a n'aha Jizọs. Wezuga mmehie ha niile, wezuga mmehie ha, ka a ghara ichetakwu ya ọzọ n'aha Jizọs. Nye ha mgbaghara na udo n'ime obi ha ugbu a. Onye nwanyị, nye ha ike ka ha wee nwee ndụ ọhụụ a, ndụ nke agbanwere, na ha ga-adịkwa otu ahụ ọzọ n'aha Jizọs. Ana m ekele gị n'ihi na ama m na-emezuwe ya. Anyị kpere n'aha Jizọs. Nna anyị, n'aha Jizọs, anyị maara na ị pụghị ịda aha nke e nyeworo, aha nke karịrị aha niile. Na aha Jizọs ka ikpere niile gbuo n'ala, n'aha Jizọs. Anyị na-ekpe na ọrịa na-apụghị ịgwọ agwọ, na mmekpu ọnụ niile, na mmegide na ntaramahụhụ ekwensu niile, ha ga-egbu ikpere n'ala n'aha Jizọs. Onye nwe anyị, malite ọrụ gị n'ebe mmadụ niile nọ ugbu a. Ịrịba ama nye mmadụ niile, ọgwụgwọ nsọ nye mmadụ niile, nnapụta nye mmadụ niile. Mee ka o guzosie ike n'aha Jizọs. Arụ ọgbụgba, onye isi na-akpakọtaghị ọnụ nke dị n'ụbụrụ, ka a gwọọ gị ugbu a n'aha Jizọs. Ihe zara n'olu, nke zara n'ụkwụ, nke nọ n'ime afọ, nke zara vualie gị ụkwụ elu,
ihe ọla zara aza na-arụ gị, onye nwaanyị ana m ekpe n'ihe ịrịba ama ugbu a metụ ha aka, napụta ha, gwọọ ha n'aha Jizọs. Ọrịa niile nke ime ahụ, ọrịa niile nke obiri na aja ọcha, ọrịa ụkwara nta, ọrịa nke kansa, ọrịa nke ọnya afọ, ọrịa nke nọ n'akụrụ, ọrịa nọ n'ime ji, ọrịa na-agba ọbara, metụ ha aka ugbu a. Ịrịba ama nke ọgwụgwọ, ịrịba ama nke nnapụta nye mmadụ niile ugbu a n'aha Jizọs. Ọrịa na-apụghị ịgwọ agwọ, ọrịa na-anọgide, onye nwanyị n'ebe mmadụ nọ ka awụ ihe na-apụghị ime, n'ebe ị nọ apụrụ ime ihe niile. Metụ ha aka ugbu a, metụ ha aka, kpọlite ha ugbu a, onye nwanyị. Ọrịa na-apụghị ịgwọ agwọ ka a gwọọ gị n'aha Jizọs. Ndị ntị chiri na ndị ụdara ogbu, ọgọdị na amụrụ ha otu a, ha wee hụ nke a na ndụ ha. Onye nwanyị mepee ntị ha ugbu a, tọpee ire ndị ogbu a ugbu a, dịka ihe ịrịba ama gị si dị, dịka ihe ịrịba ama gị si dị, ka a gwọọ ndị arụ na-adịghị n'aha Jizọs. Chineke, ndị niile kpụrụ isi, ihe ọbụla bụ ihe butere ịkpụ isi a, ana m ekpe onye nwanyị ka ị metụ anya akpụrụ isi aka. Anya kpụrụ isi, ana m enye gị iwu ka emepee gị ugbu a n'aha Jizọs. Mepee anya ha niile kpụrụ isi ka ha malite ịhụ ụzọ. Onye nwanyị, ana m ekpe na ndị nọ na-enweghị enyemaka, ha eji ihe aja aga ije. Onye nwanyị, ana m ekpe na ike dị ukwuu ga-agbanwegharị ha ugbu a, ike n'ike nke iguzo wee gawa ije, gaa ije na ndụ ha, tie ya n'ime ndụ ha ugbu a. Bilie gaa ije n'aha Jizọs. Mmadụ niile ugbu a n'ebe niile, ihe ọwụlawa aha nke nsogbu nke ọrịa, nata ọgwụgwọ nsọ gị ugbu a, nata ọgwụgwọ gị ugbu a, nata nnapụta gị ugbu a. Onye nwanyị gosipụta ya ugbu a, ọ ga-abịa na mmezu, ka ọ bịa na mmezu, n'aka nri, n'aka ịkpa, n'azụ, n'iru, n'etiti. Onye nwanyị, ka ọ bịa na mmezu. Ma ndị nọ na redio, ma ndị nọ n'igwe onyonyo eji ele anya n'ọgbakọ niile ebe ọla ndị mmadụ nọ, ka enwee ihe ngosipụta nke ihe ịrịba ama gị. Dịka anyị na-emepe anya anyị, dịka anyị na-emepe anya anyị, ka ihe ịrịba ama juo ebe niile n'aha Jizọs. Anyị na-ekele gị onye nwanyị, n'ihi na anyị maara na emezuwo ya. Anyị kpere n'aha Jizọs. N'ezie, Chineke nwere ezi izu ọma na atụmatụ banyere ndụ gị, nke ọṅụ na udo na obi ụtọ nke ị ga-enweta, and ọ ga-eme ka ị soro n'ime ya n'oge na-adịghị anya. Anyị na-ekele gị maka inye anyị na mgbasa ozi ọma zuru ụwa niile ọnụ, mgbasa ozi ọma GCK nke ụbọchị taa. Anyị mana ozi emetụtawo ndụ gị, ozi abụrụwo ngozi nye ndụ gị. Ọ ga-amasị anyị ka ime ka anyị mata otu ozi a si metụta ndụ gị. Ọ ga-amasịkwa anyị ka ị gbasa ozi ya nke na-enye ndụ nye ndị ọzọ. Anyị ga-achọ ka ibinye aka ma kesaa ozi a, mmekwa ka anyị mata etu ozi a si metụta ndụ gị. Sonyekwara anyị na agba ya nke ga-adị echi. Chineke gọzie gị.